Kedụgasị ekele dị iche iche anyị nwere n'Igbo? Nke mbụ bụ ekele oge ụbọchị. Nke a bụ ekele a na-ekele oge ụbọchị, ụtụtụ, ehihie maọbụ n'abalị. Ha gụnyere ụtụtụ ọma, ehihie ọma, ndeewo, ịsaalachi, ịpụtala ụra, ka emesịa, ka chi bọọ. Ndị a bụgasị ekele a na-ekele n'oge ụbọchị. Ọzọ bụla ekele ọrụ. Ekele ọrụ bụ ekele a na-ekele onye na-arụ ọrụ iji nye ya agbamume n'ọrụ ọ na-arụ. Ọmụmaatụ ya bụrụ: jisie ike, ka, tọkwa ehu, daalụ ọrụ, deeje. Ekele njirimara ndị Igbo. Nke a bụ ekele a na-ekele ebe ndị Igbo gbakọrọ, ebe ọ buru ibu, ebe e nwere mmemme a na-eme. Onye ga-apụta ikele ekele agaghị ebido kelebe n'otu n'otu, kama ọ ga-eji otu ekele ndị Igbo na-ekwekọrịta ọnụ dịka Igbo kwenu, kwenu, kwezuonu, wee kelee onye ọbụla bịara ya bụ mmemme. Ọzọ bụrụ ekele nkasi obi. Nke a bụ ekele a na-ekele onye ihe ọdachi dakwasara dịka die, kasie, ọ ga-adị mma, ndo, wee dịrị gabazie. Ekele nri bụ ekele a na-ekele ma erichaa nri maọbụ mgbe a na-eri nri. Ọmụmaatụ ya bụrụ: bịa rie nri, imeela, daalụ. Ekele njem bụ ekele a na-ekele onye na-apụ apụ maọbụ onye na-eme njem. Ọmụmaatụ ya: ije ọma, ije awele, gaa nke ọma. Nnọọ bụkwazị ekele njem a na-ekele onye gachagoro njem lọghachi